Nne m eze nwaanyị asọbalị, nne m eze nwaanyị asọbalị, onye tụrụ ntụ ọba na abụ ọgwụ ya wee okwu. Nne m, ike ọgwụ adịrọ anyị, ike mgbe adịrọ anyị, bịa nụala anyị ọgụ. Okwu na elele nna lele nna enwere onye ọzọ ya alị ya azị ya. Sọbalị omena nkịta na-adọrọkwa niile. Ọ na-abụba etikwuo dike na ọgbọ ọgụ omewe ume. Onye na na-etikwu etikwu mmịa na-anyọrọkwanị nkọ. Nne m, egwu a na-atụrụ avọ o ji ebu ụzọ. Sọbalala na-azụ nwa. Nne m, balị bịa anya aka. Sọbalị dịka ozigbo ọgụ chi evoruwo. Ebe anyị nọ bụ n'ọnwa June, n'ọnwa oyibo, ọkala arọ. Ana m ayọ ga ayịyọ sị gị na mmiri nọ na-eku eju na ọ dọkwanịrị nwa nkịta. Nne m, gbalị bịa anya aka na anya yala igwe. Nwere ebe ọzọ ọ na-ene ọkpa na ana na-esere onwe n'okwu. Onye sị na o nwere ka anya ya aṅụ mmiri, onye abịa ejebe n'obodo afọdebe na mmadụ na mmiri a na-esere okwu n'okwu. Nne m, dịka ogbo ọgụ ọbịa tọrọ ụtọ taa na ịbụ mmiri imelie na aya aṅụ tii, mmiri adịghị ọbụna ọ bụrụ tii. Sọba na aya alụ ụlọ, mmiri adịghị aya alụrụ ụlọ. Mmiri karịcha ibe niile dị n'ụwa. Ibe niile mara mma n'ụwa bụ na mmiri ka o si. Sọbalị dịka ogbo ọgwụ, ayịyọ ka nna ayọ gị na ọ na-abịa ibe elu unyi ebuli ejebe na mmiri, ma mmiri lu unyi o nwerekwa n'igbe ebu eje. Sọbalị, ọ na-abụ akalụcha ngene ekulu ngene nwụọ, akalụcha aba na asụ aba na nri ọnụ kolo ogili ọnụ ya emecha kolo ogili lacha. Nne m na mmụ arọ gị, ndị n'obodo oyibo, ndị nọ na Naijiria n'imili nkịta, ibe niile bịala ebe gị wee yọọ gị ayịyọ. Sọbalị na ndị niile nga ọlọvọsịva na ọ ya adịlị mma. Ọ gwana taa nwa ka nna akpọgụ gị, aza nwaanyị bi na mmiri. Nne m, jebe obodo oyibo ebe avụva nọ. Nne m, jebe Naijiria ebe avụva nọ. Jebe n'ụlọ abịa bụ ebe avụva na-azụ abịa. Jebe na be nwaanyị anị na-achọ nwa tụkwesịrị gị mkpu. Jebe na be onye anị na-achọ ego. Jebe na be onye na ibe na-atọlọlọ. Jebe be onye na-eji eji. Nne m, dịka ogbo ọgwụ, ayịyọ ka nna ayọ gị. Nekwe na onye na-ekechili ekechi gbakwasịrị gị ọsọ. Egwu m n'olu okwe ka a ya atọrapụ onye bụ onye na-agbụ. Ọ bụ nwoke ekechili o ji na ira ọtọgbọlọ tọtọlọ. Agwara m agadi nwaanyị asị ọtọchi ọbịa nya lachali ngaji ka ọ mara ma ọ tụrụ nnu. Ọmụmụ egbu ngụ mma adịkwa n'alị ya nkọ. Onye bụla anyị wee bebe akwa anya mmiri akọkwana ya n'anya. Ọ bụla anyị wee jebe ije nya zuo ọdachi n'ezi. Sọbala, ayịyọ ka nna ayọ gị taa n'ịnwa. Anyị nwere onye anụla anyị ọgụ, anyị nwere onye abala anyị mba. Ebi niile nwere ọdụdụ bụ chi ya na-achụla ya ijiji. Eze nwaanyị bi na mmiri, nne m, nyike n'ọtọ. Ngị bụ okwukwe ndị na-ewere okwukwe, ngị bụ olileanya ndị na-ewere olileanya. Ngị ya nụla anyị ọgụ nwa na ike ọgụ adịrị anyị. Sọbalị, nyike n'ọtọ dịka ogbo ọgụ, bịa meela anyị ọgụ. A sị m o jibe nwata nwenye aka enu aka lovie ka o wetuo ka nwata welie ya, ma ụfọdụ ji ibe anyị abụ nne ekwere ozi ewetu. Nne m, anyị sị ka ibulu ọkụ ka ịgba ava, ịgba ava ọkụ ka ibe anyị luo anyị aka. Sọbalị, ana m agọlụ ụmụ arọ sọbalị niile ọvọ. Ibe niile na-esonye m, ibe na-asị m tinye ebe na ekpele na-abagawo n'ime ọnwa ọvụ na ọkala arọ. Egwu na baya azụ ka abịa ma baya nara ka abịa, baya eru ka mmiri ma baya tara ka mmiri, baya enwulu ka ọkụ ma baya anyụrọ ka ọkụ. Egwu na baya adị ogologo ka ogologo ezi na na-echiri echi, baya dị ka avọ ime na na-ekpuchiri aka, baya dị ka ulukputu na na-eluru aka, baya acha ka akwụ ma ba dakọrọ ka akwụ. Nne m, yiga n'ọtọ dịka ogbo ọgụ. Nne m, bịa meelebe ọgụ. Ife ọma vanị dị na mmiri mee nye ka o sele enu. Ife ọma vanị dị n'enu mee nye ka ọ daalịva n'ala. Ife ọma vanị dị n'ime ana mee nye ka o puo ome. Ife ọma vanị onye ilo tụbulu mee ka ikuku butalịva nye. Nne m, dịka ogbo ọgwụ, ayịyọ ka nna ayọ gị. O ji ibe nwata nwunye aka na aka lovie nwatakịrị welie. Sọbalị, dịka ogbo ọgụ, chụva ndị na-achụ anyị, chụva ndị na-achụ anyị na ọkụkọ chụkọkpa na ọ bụ isi n'aja. Mmụ arọ gị niile, ebe ọ bụ na onye anọ na egwu m na ime arọ ọnụnwa anyị nọ, ive arọ nwa gbala ọkala, ife ọma niile ba kwesịrị iweta n'arọ gara aga, ife ọma niile ba kwesịrị iweta na Jenụwarị wee luo na June, egwu na ife ọma ahụ taa nwa ka ọ na-elu aka. Dịka ogbo ọgụ, gbaghepụla anyị ezi. Ayịyọ ka nna ayọ gị, si n'elu, si n'ala, si n'obodo oyibo, si n'ime ọhịa, si na mmiri, si n'ezi, si n'ụlọ, ife ọma niile akwesị ilu mmụ sọbalị aka taa ka ị na-agbakọtapụ ya ka o luo ebe aka. Sọbala amosu niile na-achụba tanị ka amosu ahụ na-anwụ. Ọgwụ niile na-achụba tanị ka ọgwụ ahụ na-anwụ. Mmadụ niile na-achụba tanị ka mmadụ ahụ na-anwụ. Nne m wele ebe, nne m wele mma, wele abụ okili, jebela anyị ọgwụ ebe akpọrọ anyị. Ebe ọ bụla akpọrọ anyị oku, jee zaa oku. Ife ọma luo anyị aka. Ndị niile a sị na ba ya adị nnekwute arọ ọnụnwa, o nwere ka arọ ya agaba ebe. Ife wele ka nna yọ n'isi ibe. Ụva ka m na-ekwu ka o rutala ebe. Onye na-ekoro ogo moto ka ogo moto. Onye na-ekoro ụlọ ụlọ ka ọ lụọ ụlọ. Onye na-achọ nwa ka ọ mụwa nwa. Onye na-achọ di ka o wewe ego, o wewe di. Onye ihe business ya na-ana agara aga ka business ya gawalịa. Onye na-achọ ọlụ ka inye ya ọlụ. Sọbalị dịka ogbo ọgụ nyike n'ọtọ. Mmadụ niile bịara n'ọnwa wee yọọ ga ayịyọ. Ndị imeketara kwụsị. Ndị imeela ovu mme. Tanụ ka m kwụsị na ọ na-asala ọkụ. Ife wele jebe n'ebe wa nọ. Chọva mma chọrọ nwoke, mma chọrọ nwoke n'ụwa taa na ibu ego. Ego bịawalịva. Ego bịawalịva. Ego bịawalịva. Ego bịawalịva. Ụva bịawalịva. Ụva bịawalịva. Dịka mmiri na-ezo n'igwe. Ele abụ ka ife ọma ya ebe anyị esi wee zoo. Ife ọma bazosi ọ ya adịla anyị niile mma o.